If you are an Igbo man or woman and you are planning to go for protest, my advice to you is never try to go for any protest. Even if you do, nothing good will come out of it, because we know one year say they open fire for anybody or for where they do protest. Please stay at home and leave them. Don't say that nobody warned you. Watch what JPAC have to say and share this video. Iburu onye Igbo jide aka na ntị gị, jide aka na ntị gị, anaghị adọ gị na-adọpụta gị, maka na ị mara ndị ofe mmanụ na ndị ugwu ma ọ dọpụta bụ ogbuo duru mmadụ bịa akwa, duru mmụọ ji akwa, ha bụ ọdọpụta ogbuo protest na ha ekwegharị ọba ndị a. Iburu onye Igbo na-akpuo asị gịnị na-akpuo eji protest ya kịta ede ndị Igbo. Ha mara etu ha si wee tụọ akwụkwọ, tụchaa akwụkwọ rigi elekshọn tie onye ha ga-etinye, ha sikwa etu a megịnị mere onwe ha protest. Nọmba 1 ke ndị ga-eluzu na dis protest ndị Igbo eme ha na kpam kịta. Ofu onye Igbo wee join ya protest, abanye ime ahịa kụrie shop, akụrie Alaba, akụrie trade fair, kụrie Tejuosho, kụrie island, kụrie everywhere ndị Igbo na-agụ azụ ama ma ala dịkpọ. Iburu onye Igbo lakpuo 1 2 ha na-ede ndị Igbo ọzọ gịda eme ha nakịta asị gị ehe na ndị Igbo na-ebute nkewa, na ndị Igbo na-ebute nke a, na ndị Igbo ata enwere ike tagi unu enete na nwere ike tagi unu ihe ọbụla ga tagi ya unu. Eburu nwaanyị tụọ di gị ọdụ si di gị ya lakpuo, ya pụtara na dis protest gbuo ụmụ gị ha na-akpuo. Ndị agịta anaghị adụ protest ụmụ ha nọ obodo oyibo, ụmụ ha nọ Germany, ụmụ ha nọ London, ụmụ ha nọ every part of the world, zipụcha ha outside obodo oyibo. Ebe ha na protest gịta ha chanwụcha private jet, ha eme gịnị ha alarie enikpam ekete ndị Igbo. Ị nọrọ Lagos duo onwe gị ọdụ, Riyadh duo onwe gị, a na-ede ndị Igbo ede. Ịlaiki ya nwee property nwee CFO anaghị arụ ọrụ na Lagos. Mbọsọ ọbụla eketere gị ekete bụ that's your CFO ị ga-etu ọnụ na ị nwere property na Lagos, na ị nwere CFO, na ị nwere nke ị nwere nke ọzọ. Ejide katapila akụọ ụlọ gị riri onye ka ihe ebesara. Ha nọ n'ọchịchị, Chief Judge ha nwanwe, Army ha nwanwe, Navy ha nwanwe, Police ha nwanwe. Onye ka ihe ebe ka ị nwere contact. Iburu onye Igbo nwere business na Lagos lakpuo. Protest is not for ndị Igbo. That day ha na-eme protest ime gịnị ije kụghe aka na-aṅụ biya, na-aṅụ champagne, na-atọ tọkị, na-awachi ha na Facebook. O nwere protest karịrị nke a na-eme na South East every Monday, sit at home. For over 3 years now, a na-anọ sit at home na South East, nothing is moving. O nwere onye ofe mmanụ bịa join ya na sit at home ka e were release Nnamdi Kanu? Answer is no. O nwere onye ugwu bịa join ya unu sit at home ka e were release Nnamdi Kanu? The answer is no. Ha ma join unu ka eme protest ka e were release Nnamdi Kanu, mana ha ga-asị ndị Igbo hapụta ka eme protest for bad government. To me, Ijuomu, ọchịchị Tinubu is good. Yes, if you ask me, I will say Tinubu government is good. Shun protest ndị Igbo. Unu like gwa onwe social media influencer na-asị unu protest yes, bad government ebe ka ha nọ. Mgbe unu kwesịrị ime protest, unu emere protest, ọ bụrụzi kịta asị everybody ga-ata anya, everybody ga-ata ntị ya. Mgbe emere election everywhere ka na-ekpo ọkụ wawawawawawa. Ama onye win election, onye win election bụ Peter Obi, onye kpo zuguzuguzuguzugu emeghe protest mgbe a ka atọ ọnụgharịa aka klọk ozugbo before ara akpọ result. Ọ bụzi kịta achịgoro 1 year bụ na asị bịa mee protest. O nwee protest ndị Igbo na-eme. Igbo youth are not part of any protest because onwere onye joinere anyị na sit at home every Monday. No business is moving on the Southeast. Onwere ife na-emove. Everything crumbled down and we are bearing it. Onwere onye pụtara si bịa release Nnamdi Kanu. As long as unu joining ndị Igbo ka protest ya ka release Nnamdi Kanu, ndị Igbo anaghị join for anything bad government. To me, ọchịchị Tinubu is good and we must adapt and abide by Tinubu government. Pacified.